Welcome to .culture and .value TV. Vai, outro man. Ama nu pụtara n'ụbọchị nke tata n'inu nke anyị atụ na ife omume nke mmanụ eji eri okwu ka a na-eme na Culture and Value TV bụ ilu na-asị na onye rie anụ udene ficha ọnụ matakwa amata na nsị udene dị ya niile. Onye rie anụ udene ficha ọnụ matakwa amata na nsị udene dị ya niile. O richara anụ udene ficha ọnụ mata na nsị udene dị ya niile. Ilu nke nwa ka ha kpụ ma ruo nne mana a sị na mberede ka eji ama dike maka ka anyị gakwa n'ilu nke anyị tụ ma tupu anyị na-aga n'ihu ịkọwa ilu nke nwanne m nwoke na nwanne m nwaanyị nke na-ege anyị ntị, biko chia sọskraịbụ ma folo ilu nke anyị tụ. Biko chia sọskraịbụ ma folo ọ n'ime ife nwa ka ụwa niile ya eji amata ilu Igbo amalite esi atụ ya. Biko chia sọskraịbụ ma folo ka anyị na-echekwa azụ n'ilu nke nwa na-asị na olile anụ udene ficha ọnụ mata amata na nsị udene dị ya niile. Nke bụ anyị mụ ife a na-akpọ udene. Udene bụ anụ a na-akpọ vultures. Udene bụ ajọ anụ, adịghị eri udene eri. Mmadụ wee je rie anụ udene, zoro ezo gbuo udene, zoro ezo sie ya, zoro ezo wee rie ya. Ọ sị na ọ maka ife wee mechaa ife niile. Ife a bụ olicha anụ udene ya dị ya niile maka olicha ya saa ya ọnụ ya, anụ ya na-acha oji oji. Olile anụ udene ficha ọnụ matakwa amata na nsị udene dị ya niile. Ọ nwere ife ya aga ime mee eche na n'izunarị mmadụ ọ sapere na o meke nwa ya na ndị Igbo ji ọsị na ajọ omume dị njọ dịka ntụ ikpofu onye okporo n'ilu okporo n'azụ. Ajọ omume dị njọ dịka ntụ ikpofu onye okporo n'ilu okporo n'azụ. Maka mgbe afọ irigoro adịghị eri udene eri. Iwe jesi na iwe rie ya nọ ka ekiriọsị ụwa iwe mee ihe ka ebe ọ ga-emekwa richaa ya zoo fichaa ọnụ esi na nwere ife ọme. Ife afọ ilu ọ nwere ife ọ ya eme nsị udene apụ adịghị niile ebe ị gara sị na ego nsị udene ka ọ dị niile kezi nweke ka ebe dịzi niile ife gbafọ ifekwa taakwa mmụọ ife ha izozi ezu kezi asị na o zuru ejuna na onye enu kezi uru ọ bara oge ahụ ị na-emezu ka izu ezo kezi uru ọ bakwa nị na ndị ka ọ gị kụzi okwu afọ ya niile ife ọnwụ adịghị ezo ezo ka m nwere ya na-epụta ofu ụbọchị pụta n'ofu obodo fụ obere nwa ka ọ na-aga nwere ya gbuo ma gbuo aka na-ekwu ife nwa agbọghọ enwere ya gbuo onye ifụtara enwere ya gbuo isisi na nwere n'afọ. Ọ mgbe o yiri efu na ife afọ ime ya eji aka wee pụta ma fụ efu na ife ada eji ife ọzọ ezo onye fe ife ọzọ na-ekwu onye mee ife ọjọọ na-ekwuru osi mbọsị ọ nwụrụ osi n'ọnụ lee ule okwu ndị gboo. Onye mee ife ọjọọ ma ọfụ ife ọjọọ na-ekwuru mbọsị ọ nwụrụ osi n'ọnụ lee ule. Ikwesịrị ife afọ ime ise ị na-ezu mana ịmara nwa mgbe o yiri ife afọ apụta ife ọjọọ a na-ebewara ya akwa a na-abụ ntewa ife afọ ime mgbe afọ ife nwa echekwa na izu ezu na izoli ezu ọ ga-eji na-azụ olile anụ udene ficha ọnụ mata amata na nsị udene dị ya niile. Ha adịrị nwoke mma ha adịrị nwaanyị mma. Biko tụsara m ilu nke a ka emesịa.